Ndị nke m ekele m unu, Igbo ndị ọma na-ege ntị. Onye unu anụ olu ya tata bụ Maazị Ernest Oyi Ụzọ, nke na-eme ihe nkụzi maka Igbo, na-akọwakwa okwu Igbo. Maka na ị na-ege ntị nke ọma, biko ọ ga-enyere gị aka iji were mụta Igbo. Ụmụaka na-ege ntị ọfụma, maka amachara m ekwu okwu, mana unu gee ntị ọfụma, wetuo obi ala, unu enwe ike ịghọta ihe m na-akọwa n'asụsụ Igbo. Maka na a sị na atụọrọ ọmara atụọrọ ofeke ofe ya isi n'ọhịa. Anyị chọrọ ka a naa ya n'ihe banyere ihe anyị na-eme n'ụbọchị tata, nke bụ ọnụego. Maka na ọtụtụ ụmụaka anyị ha na-aza Igbo n'ọnụ, mana ha amaghị eji ọnụego were hazie ahịa. Ihe anyị chọrọ ime tata bụ ihe banyere ego Naịjirịa nke anyị ji azị ahịa n'ụbọchị tata. Nigeria currency ọbịa wee naira otu a na-akpọ ya gịnị, one naira n'onu bekee. Naira otu akpọ naira ise, nke bụ 5 naira n'onu bekee. Anyị wee naira iri, nke bụ 10 naira n'onu bekee. Wee naira iri abụọ, nke bụ 20 naira n'onu bekee. Wee naira iri ise, nke bụ 50 naira n'onu bekee. Wee naira narị otu, 100 naira n'onu bekee. Wee naira narị abụọ, nke bụ 200 naira n'onu bekee. Wee naira narị ise, 500 naira n'onu bekee. Wee otu puku naira, 1000 naira n'onu bekee. Otu anyị si ihe a bụ ego anyị ji azị ahịa. Ị na-anya na ego n'akwụkwọ ego anyị, maka na ihe eji wee tinye ego a ka ọ bụrụ naira. Ihe eji wee tinye naira na ya bụ maka na anyị dị agbụrụ na-atọ wee were ego a. Ego a bụ agbụrụ na-atọ bụ ihe wee ya ka mere eji wee tinye naira. Mana abịa n'ime Igbo, enwere ihe anyị na-akpọ ọba ego, n'iji wee maatụ otu esi wee wee otu puku ego. Na ọ bụrụ na gị na ụmụnne gị nọ otu puku ego, ọ baghị uru na ị na-etinye naira. Mana otu anyị ncha nọkọrọ ọnụ, anyị na-eme gịnị? Anyị na-akpọ ya naira, ya otu puku naira. Maka na Hausa na-akpọ ya kudi, ọ ya ka ha na-akpọ naira. Ego na Yoruba ha akpọ ya owo, mana na nke anyị bụ ego ka anyị na-akpọ ya. Ị na-anya n'ego a, nke a bụ 5 naira. Hausa kpọrọ ya naira biyar, edere ya ede n'ahụ ya, ihe ego anyị ji azụ ahịa. Igbo kpọọ ya naira ise. Ndị Yoruba wee kpọọ ya naira mewa. O mere nunu ndị dị m ahụ ya ọfụma. Biko, naira abịa na 10 naira, Igbo na-akpọ ya naira iri. Otu o si wee dị n'akwụkwọ ego a, naira gịnị iri ka anyị na-akpọ 10 naira. Yoruba na-akpọ ya naira mewa. Hausa na-akpọ ya naira goma. Ndị ị na-anya na naira iri abụọ, dịka otu o si wee dị n'ibu pa, otu si wee dị ya n'ibu pa ebe a, naira iri abụọ ya ka Igbo na-akpọ ego a. Hausa na-akpọ ya gịnị? Naira ashirin. Yoruba na-akpọ ya ogoni naira. Otu o si wee dị. Mana naira ise, iri ise bụ gịnị? Bụ 50 naira. Hausa na-akpọ ya naira hamsin. Adụta naira Yoruba, anyị nwa na nwaanyị na-akpọ ya naira iri ise.
naira 50. Ọ bụrụ dịka na ị were 1,000 naira were gaa zụọ ahịa dịka ihe dịka n'iji wee maatụ ihe igoro n'ahịa, ji igoro n'ahịa bụ 700. Kedu ihe ga-abụ ofu ego gị? Ego gị ga-afọ n'aka onye ahụ ga-abụ 300. Ya na ihe na-akwara ego na chenji ị ga-eweta n'aka onye ahụ 300 naira ma ọkwa na 300 ego 3. Otu anyị si eme gịnị nwantịntị oge ụmụaka anyị enwe ike ịmụta ihe ndị a. Ihe na-ama ndị na-eme anyị, ihe na-enweghị ike ime anyị, maka na gịnị na ụmụaka anyị nwere ụbụrụ ha ga-eji wee mụta ihe, mana ọtụtụ n'ime anyị akpọghị ya mkpa wepụta onwe ha kụziere ụmụaka. O nwere otu ọ dị. Igbo ndị ọma na-ege ntị, udo dịrị unu.